To be an Igbo man in Nigeria is becoming a very big crime. No be small thing. I'm going to show you this video that may you see that Igbo community in Benue state. These people don't come outside. They come to say nothing, even ordinary electricity, nothing is being given to them and nothing the government allow to enter their place. Reason because they are an Igbo people. Well, we tell you that every state in Nigeria you will find Igbo community. When I mean community that have local government, people do not believe. And this is one of the videos for you to see that there is Igbos all over Nigerians. And I don't know why the Nigerians, when you talk about this, they say, hey, claim him. But here and from these people, Matt, they are Igbo speaking. They know where they come from. They come from Iza. Iza people that migrated to that, and that is where they settled for Asia for decades, and this is where they belong. So let me show you this video and hear it from them and see what these people are going through, how they are crossing. There's no breed, no access to that community. Just watch. No go here. Amen. Oh, for oh. That was it. When the guy. Ê, bác là bài nhà. Ôi look. Rồi. Katanya pataka mama yetu wetu. Na wewe. Orang kata season. Our bag then. Igbo plus. I got it. Igbo plus. Nama Rob.
Prince, see whether you go crossing. But then crossing, make you fit there in front. Amara. Je le envoie là-bas. Enggak. Ini kita kata. Apa? Ide. Man, if you should be not tomato not to before November. That's not Nick Gun in your room, Majuku. Na Eba, I been a Benue ba. I had a gafo if for cause all day. Before Madam Willie Miriagang on Shibu. No, I say in the community, no Catazia. I got to take a deep borehole. I got a door toto. Now, I'm with a borehole now. Eba Malakwa community effort. Can be na Benue. More government in nature time na Benue. Can never. For Nandi Benue, this everybody know that our local government in Benue State. How one ordinary clan hate. That is Obuna Ibubaya is no chairman in the community. Your village head. And a village head. And now Kokoyogo, a government. When I am at night, I ain't can no bro buying diva. I am Igbo. Oh, yeah, Eba Nishu, if also no plank cage we call bridge. Kita yi kugana ya norogo na noze new world kaino. Ogi izizi. O monkey bridge kaina esibo. We monkey bridge abona. Ibia igbagota monkey bridge o na atwari up and down. Inejo na atwari up and down. Mesina na da geba. Before machine bateba. Akwa late before machine cross over weber. I be a co bridge be done every night. I be the co bridge. I na bridging cause effort can I mean quata. I ask now the local government is na you year. There is a catch raka. So yawo. I'm with a local government since I never be the local government here. And local government can no pam. Na jini neririti arocha local government apam supply here. Could be about. Man emecha ohorodi before onye ezage council. I get jigodi agbagodi zio sheba je makodi je fu deputy governor or governor before ikutanaiga aro council. Na asina nandi Igbos naga chita na chikudikwa. Apo nandi Igbo chetogo na no we be one of na akpabundi akpabu I like kwaria. So if I wake there's a poor near mutegukwendi na aga ya pokwa abie ba nse han to badro I ga nature. Oh ebia na fo. Esi na ebia yin bi de no di mo fe mo kwa na anyi wori ajiwe na akweche don deba. Efugonu ozi na abia efu ko zodi. Ke na abia onworo ebe fosina na pump dia mo anything mo street light efuria talk less of electricity mana wako ipo eba kita very close eba na kota ko ya sheba fotuko lawa makodi mana enwere oto nke eba ka enwere oko ekuri nyanyi wa Tutonko. eba that is very boundary
Ebe a kịta ebe ndị eshim n'ụtọ nkọ sa ụtọ nkọ eshi. Ọ boundary between ụtọ nkọ and eza ebe a. And ndị eza nke anụ bikwa na ụtọ nkọkwa. Ndị bi ebe a carry two or three local governments. Ndị bi ya. Mana ọ nwere m chọrọ ịjụ chief. Ebe a wee bụ unu ala nna nna unu. Yes. So mana mmegbu a ọwụ maka na unu aka bụrụ unu na Benue State. No, mmegbu a bụ na anyị bụ ndị Igbo. Na asụsụ ọ bụ na anyị na-asụ na anyị soji ndị Igbo. Mana ebe a wado unu. Ebe a ọpa m nwale a. Ebe a kelikwuru ya. Nwa na nwe mkwakwa ebe akwa ndị Igbo. Ji nke ya. Keji ihe ndị na-arụ lokal gọọmenti. Arụcha lokal gọọmenti. Ebe a pam ọ bụrụ na echi mpụọ ma ọ bụ nwa echi mpụọ. Mba. Kịta anụ na ọsị ndị obodo gbakọjuru. Nyezie m eze ga-anọchite ndị chief of all chiefs na eza Benue State. And Igbo na Benue ndị adọ local government. Okay. So ya niile ịgazi nkunu mere anyị na-asị na Chukwu daalụ. Because na ọ bụrụ na uche Chukwu ọ ga-adị gbatụrụ n'obi na ọ ga-abịa neta anyị. Na ebe ọ bụ ike Chukwu ka echeta anyị. Chukwu ga na-ekwere ụlọ. Na ihe bụrụ na kụghara aka na ọ ga-agakwa ọfụma. Ndị ga-eje na-abata na nkọma. Ụzọ mbọsị ụzọ dị njọ ọ ga-adị erutu n'aka na mbọsị ọdụ maka ndị gafụta. Anyị na-asị na Chukwu daalụ. Ekene ka nwunye. This is a very big challenge to all Igbos all over the world. This is the people that need our help. This is people that we need to come for because they are looking up to us, Igbos in Southeast. That's why this Janjaweed and the zoo and everything are doing everything possible to make sure that the Igbos in Southeast, they are not there. Because if they are not there, other Igbos all over will scatter. They have no trace to where they come from. So I beg all Igbos to please, you know Namen TV, you know him very well. So he is the one. They are the people who are in forefront of this thing. You can go and give your support, or if you know the community, as well make your own research and visit the community on your own. And we need to give these people every necessary help they need to. Please share this video. Share this video. Ndeba eso ka a na-achụkwa n'oke, ka a na-echikwere n'ọnya, ka a na-achụkwa n'ngwere. Bikono, we come because we are pursuing one thing and we leave our brothers behind. Igbo, our nyala one year is our call, is our motto, is our logo. So the Igbos should please look into this place. And there are many of them. There are many in different states in Nigeria. There are many. Go to this guy platform, you find different Igbo communities scattered all over Nigeria. There are many like this, and the same thing, the same treatment is measured onto them. You can hear the man say there's a light in the other side, but there's not light in this particular side. So they need the Igbo help from Anambra, from Imo State, from Alioma, from Ebonyi, from Abia, from Enugu. Please, they need our help. All Igbos all over the world. This is a time you will unify with your brothers, identify where you come from. Very, very important. So that what happened during the war will not happen to you again. Thank you, people. I share the video.